ya nọ a na-azụ ụlọ ụka aza a na-azụ otu ihe na-ebugata chere dị nwanyị maka otu isi eme ya kịta na ị na-azụ ụlọ ị na-eleru anya maka ihe dị aṅa maọbụ ya na-arịa arị maọbụ ma akpịọ ya abanye na ya ọ ka esi eme nwoke na-azụ ụlọ ọkụkọ nwoke na-azụ ụlọ enwere ihe na-enye anyị nsogbu anyị bịara ịjụta gị otu anyị ji atụ anya ịnụ onu gị maka Nnamdi Kanu Maazị Nnamdi Kanu ejide ejide ya debe n'ụlọ mgbọrọ sinsi anyị nọtọkwa abịa na NTI TV gee ntị ka anyị ma na onwe nkịtị ya ka anyị sị ka anyị ma na obi adịkwa ya mma maka ọ na-ewutezi anyị enwere ihe anyị na-anụ enweghịzi ihe ị na-ekwusi nsi ahụ banyere Maazị Nnamdi Kanu ọ na obi adịghị gị mma maka ya ka ụmụaka bịakwara jụ ajụ gbara m ụgharị nwanne m na kemgbe niile na onwebi ihe nkwu banyere ụlọ ọrụ enwebi ya nkwu banyere Nnamdi Kanu ndị Igbo be anyị ụmụ m ajụjụ ụnụ jụrụ amakakwa ajụjụ ụnụ dị mma otu a ka esi eme onye kwesịrị ka okwu okwu ọ bụ na-ekwu okwu echetara ya okwu okwu mana ọ bụrụ na m chezọrọ ihe m ga-agwa ma ihe m ga-ekwu banyere Nnamdi Kanu ofu ihe m chọrọ m na-eme ka ndị mmadụ mata ma ụnụ nwa bụ ndị bara eji m ajụjụ ana m asị onye ọbụla cool down na ọmana ya ji etigbu osisi egbokwu n'ọgụ egbo onye nwe ọkụkọ na-eme ọkụkọ ya nnukwu ọkụkọ mana onye na-ego ọkụkọ ego na-apịkọrọ ọkụkọ ọnụ ọzọkwa ọ na-abụ mfụ ha n'ike dị ochi n'elu nkwụ ihe ọbụla o tetara na mmanya ahụ o teta ya mee gịnị ya ṅụọ ọzọkwa ọ na-abụ okenye bịa kpamkpamkpa dị aṅa ọ ga-ada okwu ọ chọbụ ụzọ ọ ga-esi afa ya okwu a ka ọ wee mee gịnị ka ọ wee baala ya ya kpata o ji wee bụrụ na ịbịa n'ala Igbo be anyị maka nwude nwudere Maazị Nnamdi Kanu nwude nwudere ya dịrị mma ihe eji nwudi ya bụ maka nwere onwe anyị ọkwa afụfụ ọ na-atara anyị ka ọ bụdo na ha jidere ya ọ bụkwana inwe ijide nkakwu bụ isiokwu na ọkwana mmiri eji eji akwa aka anwụdere ha nkakwu ọ na-esi ha n'aka ka ọ bụrụ na anọ na-esi mana ofu ihe chọrọ ka m gwa ndị Igbo ma gwakwa ụnụ nwa bụ ndị bịalụ ka ụnụ nụrụ n'ọnụ m ihe m ga-ekwu banyere ọnọdụ abụọ ka anyị nwee ndidi orejie ọ bụ mmadụ ya gwara unu na orejigo nke ahụ nke mbụ nke ịbụọ bụ ka anyị nwee ndidi ebe chi anyị na-alụrụ anyị ọgụ ka ọ lụrụ ya n'isi ọ kwefuru ụzọ ya na m gwara unu wee na-emezi ka ndị Igbo ndị ọzọ were na-anụ unu nsị ose etigolu kịta akwa ofu onye ugwu jere n'ụlọ ihe na-agba Krismas n'ugwu asamụ olebe niile ọkụ ihe niile dị n'ụlọ ụka ere ọkụ akwa emetara mege na trọpụ onye ahụ sị na ripenti ya na ọga ụnụ ha bụ ndị Igbo na-ekwu okwu na-ekwu ka unu ga-esi wee bak ya ọpụ ihe unu nwee onye esozi na-eso pụta ọfụma zọọ nwanne gị na ọ na-abụ ọdaji ukwu mmiri n'ọkụ ọ na-abụ ozu sibi isi enyi ka nwanne na ugbu a ndị Igbo obodo ndị zọrọ ọzọ obodo ka Igbo bụ Igbo ma ndị nọ n'ụzọ mba ma ndị nọ n'ụlọ anwụdere anyị Maazị Nnamdi Kanu ọ maara anyị mma mana ejọ ka ngwa ndị federal gọọmenti bụ ụnụ mana paati onunu ya eke unu eji nwa kerie ya emekweni ka o zuoro unu ị na-anụrụ nke a ha mara ụnụ mara ụzọ one ọya dị ụnụ mma berisie enyi otu ọ ga-esi ekwu unu ihe gbarie enyi ya unu ekerie ya tisi ya na abụ ụnụ wee lawaba ụnụ mgbe ọ bụla ụnụ amaghị ihe kerie enyi ya ti na-aba mana ofu ihe na-agwa ụnụ bụ ụnụ emetụkwa n'ụbụrụ ya aka si debere ya ndị Igbo ụnụ emetụkwa n'ụbụrụ ya aka si debere ya mgbe ṅaa ntị ka m kwuo ofu ihe chọrọ ịgwa ụnụ bụ na kpọrọkpọtọ ga-emecha mee gịnị gwa n'ihu ehi ṅaa ntị Adama na fada na-eyi trauza ọ brizi bugharịa Sudan ya afụ na ọ na-eyi trauza Igbo asị na ikuku kuo afọ ike ọkụkọ ihe a na-achọ ikwu okwu ya kịta bụ na o nwere ihe zoro ezo n'okpuru anyanwụ na eziokwu dị ka mbụbo eweresịa mbụbo ahụ agbakpuo ya
aka ọbụla were mbụbọ gbagbuo n'ime osimiri aka ahụ ga-anọgide n'osimiri ụbọchị o wepụrụ aka n'osimiri ụbọchị ya ka mbụbọ ga-ese so na o jikwe mmadụ n'ala na omekwa gịnị o jikwa onwe ya n'anịkwa ṅaa ntị ara edibe dị mkpa na anajebe ọrụ mmadụ na-akarị inyiwe na anajebe ọrụ ya ka m ji wee mee ka unu mata na ajụ unu bịara ịjụ m bụ na ofu ihe na-agwa ndị Igbo bụ pụọnụ na meremere n'iru kwọmpiti n'azụ maka na imirikiti n'ụnụ ime unu ndị na-eje achọ fevọ ka emee ka chọọ na ememinara nwa amadi a fainal kedu uru ị ga-erite ya ichefuola n'ihe ahụ a na-ekwu maka ya ngwa egbuo ya taa ọ nwụọ ihe ahụ ị na-ayọ ọ daralị mma ṅaa ntị gọtagoro ihe a na-ekwu okwu ya arụ niile a nwa amadi melụ fancha niile asị na omelụ bụ arụ niile o mekọbere emerụ na mbụ kpatara eji wee gba na obodo a na-edini ka obodo anyị dị lukat Naijiria agba ebe a jebe arest n'obodo oyibo na-ehere ume na obi o wee buzie na-eje ya wee kpụzie nwa amadi ya wee kpọnatazi ya kịta ha kpọnataziri ihe a nwa amadi ya na-ekwu o ji wee bụ na ọ na-akọsụ trọbụl o ji wee bụ na ọ na-eme nke a o ji wee bụ na ọ na-egbu ndị mmadụ o ji wee bụ na ọ na-eme n'elu o ji wee bụ ihe ahụ nwatakịrị aha na-ekwu o nweela n'ihe i kwuru maka ya ka ọ na ị na-anụ ihe ọ na-ekwu ntị ọ na-egbu gị mgbu mmanya ịbụ onye ara ịnụrụ ihe ọ na-ekwu kwuo onye ofu okwu n'ihe ahụ ọ na-ekwu unu ewere chajis ya tụọ ya chajis mado ya ofu chaji nke ọsọ unu adị kwuo unu ekwe adị unu abụdị ọrụ nga koruru akoru ifuru ya ịmara ihe ahụ nwa a na-ekwu ịmara otu a isi wee nye ya chajis amara etu a esi wee kọwarịa arụ ome si kọwarịa ihe na-abụ na ịtọ na ịnọ na-ekwube eziokwu n'ime ya na afọ eme ebe ejiri egbucha ohu ogbe akwa ghara ịfịa ọsụkwụ n'ime ọkwụnụ si m kwuo okwu maka ya na ntị dị Nnamdi Kanu a narị ekwu okwu ya bụ ya nwatakịrị a na-ekwu okwu ya ihe ọ bụ Joseph naanị akpụ ya brojo ọ ga-emesịa efere ihe efu a na-atụgharị ya ihe efu a na-atụgharị ya otu a ga-esi wee tụgharịgide Joseph makwa ka esi tụgharị Joseph ewuo ya anya ọkụ ere ya erebe ndị nwa akpọrọ ha jeje nwunye Pọtịfa abịa na na mkpọrọ ebe ọ nọkwa na mkpọrọ eburu otele butere ya ọkọ otele oburu oge kwa ebu ya ofu agba gbado ofu agba bula ya ofu obodo eruo n'obodo ebe ahụ ọ nọ ịkwa n'ime mkpọrọ obu amụma ahụ hapụ ya na amụma o mechaa ọ bụrụ onye eze final ndị arịrị anyị esi ebe ahụ gburugburu chiga ebe azụ bịa na be ha mụnwa n'ọya a na-agba isi ala na-enye onye eze otu a ka ọ ga-adị efuru Nnamdi ahụ jụọ ma ndị niile si na ha bụrụ ndị Igbo anyị adịrị interested onwe ya na ya bụrụ onye Igbo mana onye ọbụla nwere afọ obodo fa na afọ ọbụla n'obodo ha ịbụ onye Igbo ije ekpa abịa ya mawa agha anya bụrụ ya by force ọ ideliti ya afọ ahụ itiri na bụ unu deliti Ikechukwu ahụ ị na-akpọ nwa gị deliti ya Ifeanyị Chukwu ị na-akpọ nwa gị na anyị nwe asụsụ ndị a ị ga-abụrịrị ya mana ịsịrị ị ga-abịa laba na o mechi ị ga-abịa and ị chọrọ anyị bịa anyị ewere iko ahụ Joseph gbara ndị odibo tụ ị na-akpa ha anyị ewere iko atụ ị na-akpa ha boghị ohi wee taa ha ahụ tupu ị ga-abịa zụtarakwa afọ ahụ maka na afọ ahụ abụziri adị ficha ịzawago na ya bụ na ịzawago anyị ga-atụ iriri na iko na akpa ya ndị nke na-ekwu na ya eso ha don't worry ihe anyị na-ekwu okwu ya bụ ṅaa ntị ọ bụrụkwa egwuregwu o zuole nekwa na that young man dịrị na very careful amakwara danger Chukwu makwara ya danger n'ahụ Chukwu makwara fragile ibikwa ya ka ọ ga-awakwa ọ dịkwa very sharp a very big sharp object o unu nwa ji eji ọ nweghị ihe gbasara anyị na-enu unu gbuonu ka unu sie rie ka unu wee malụ na ndị ọbụla nwere shifa ṅaa ntị ihe ahụ unu ji unu kpọrọ pawa ọ dị unu ka ọ na pawa kasị ṅaa ntị o nwere ike karịrị ike Chukwu and ehi ọbụla Chineke si ụmụ Israel mgbe o si Fero let my people go my brother ụmụ Israel eme gịnị ha pụọ n'ụzọ enwe nnukwu osimiri uhie a na-asụ ọka isi wee nwee ebe a Chineke buwe osimiri uhie ụmụ Israel agafee ndị mba a na-achụgharị anyị wee mee ka ha were speed chụọ anyị bịa Chineke emechie mmiri ndị Igbo kwuo na okwu this young man
ndị Igbo kwuo na okwu onye a na-ekwu na okwu ndị eze na-ekwu okwu anyị na-achọ ka anyị na-afụ ihe unu kwuru na soshal midia ndị niile gọvanọs niile nọ na Igbo mgbakwuo na okwu ka ụra asị ha gbuo gọvanọ ụra asị gbuo ka ọ bụrụ ọ na-ana anyị agụbarị ya na n'udo ọ nago ọ gwara nke a ka ụnụ ya emechapụ na-ekweta na o nwere ihe dị iche na 1 na 1.5 million mana ka ọ dịbadị biko anyị nwere mitin ndị ọgbanje ya ka onye apụtara ihe pụtakwara ngwụkwọ na ihe akwụ anyị kere na mmiri nke a na-eje ka anyị jee chụrụ aja ka anyị jee chụrụ aja obi ọrụ ya adịkwa mma. Ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret ka ahụ nwa gị dị pọlị pọlị.